Akwamozu bụ ugwu ikpeazụ a na-akwanyere mmadụ, ugwu ikpeazụ a na-akwanyere mmadụ. Ọbụna dịka akwụkwọ nsọ kwuru, akwụkwọ nsọ sị na e nwere oge ọmụmụ nwee oge ọnwụnwụ. Abalị abụọ ka mmadụ nwere n'ụwa. Abalị ahụ bụrụ abalị ọmụmụ na abalị ọnwụnwụ. Mgbe onye nwụrụ, nke ya agwụsigo, ọ gwụsigo ebe ahụ ka ọ rụdebere ọrụ ya. Ndị dị ndụ e wee bịa kwanyere ya ugwu ikpeazụ, bere ya akwa, gote akpati ozu, nie ya. Ọnwụ ada dị iche, akwamozu ada dị iche na akwamozu nwoke. Akwamozu ada, a na-ewepụtara ya ego wee kwaa ya. Ụmụ ụmụ ya ga-ebere akwa gaa be nna ya, besoro ndị nna ya ochie akwa na nne ha anwụọla, e wee kwado akwamozu ya. Ọtụtụ ihe dị iche iche ka eji akwa ozu ada, nke m apụghị ịgụpụta ya ebe a, mana ihe m mara bụ na igwe niile jekọ n'ụzụ. Ndewonu.